otu Nigerian Institute of Public Relations NIPR alaka nke Anambra State abịago njem na nke onye Managing Director Anambra Broadcasting Service bụ Choro Obidegwu dịka ha na-achọ nkwado nakwa ndonye ugwu ya dịka ha na-ejikere maka nhọpụta nke otu kansụl ahụ. Ya bụ njem dịka ya bụ chapter si wee kọwaa bụ iji wee kpaa alụ n'usoro a ga-eji wee nwee ike nwee mmekọrịta na njikọ aka ha n'etiti ha na ABS maka ya bụ ọdịmma nke ya bụ kansụl nakwa nke obodo n'izugbe. Ndị otu institute ahụ bụ nke onye isi oche ha bụ ọkammụta Angela Nwammoduru wee bịa ya bụ njem. Na njem ahụ ọkammụta Nwammụọ kwuru na isi sekpụ ntị ha ji bịa njem ahụ bụ ka ha yọọ enyemaka site n'aka ndị ABS maka nhọpụta nke kansụl na-abịa n'iru. Ọ kọwara ụzọ mgbasa ozi ahụ dịka nke mara ihe ekwe na-akụ na iji zipụ ozi nyere ndị nọ n'ime obodo. Ọkammụta Nwammụọ kọwakwara mkpa ọ dị na ndị ABS nyere ha aka na nhọpụta nke na-abịa n'iru wee kwuo na ha ga na-ekwupụta ezi ihe ọma ndị kansụl a na-eme n'ime obodo maka ọdịmma Naịjirịa. Otu n'ime onye ahụ na nhọpụta nke na-abịa bụrụkwa onye kọmishọna n'oge gara aga na ogogo mmụta na Anambra Steeti bụ ọkammụta Kate Omenugha kwuru na ebumnobi ya na ọchịchị obodo a ga-arụtụ aka na mmepe obodo, mmụta, arụike nakwa gburugburu anyị. Ọkammụta Omenugha kwuru na nhọpụta nke kansụl bụ nke ga-adị ka ezigbo atụmatụ dịrị ọchịchị Anambra Steeti na ịzọpụ ụkwụ na ihe gọvanọ Chukwuma Soludo na-eme ma kpọkukwa ndị ABS, ndị Anambra nakwa ndị Naịjirịa ka ha bịa tụnyere ya na nhọpụta kansụl nke na-abịanụ. Na nzaghachi ya ka Choro kwere ndị ahụ nkwa maka enyemaka ma kọwakwa ọkammụta Omenugha dịka nwaanyị ma ihe ekwe na-akụ nke o kwenyere na ọ ga-abụ ezigbo ndu na kansụl ma dụkwa ndị Nigeria Institute nke Public Relations ka ha jiri ohere ha wee na-agbasa ozi nke ọma n'ihe gọvanọ Chukwuma Soludo na-eme na Anambra Steeti ma kpekwa ekpere ka nhọpụta bụrụ ihe ga-aga nke ọma. Ndị otu Nigeria Institute nke Public Relations kansụl ga-eme nhọpụta na ọnwa dị na 24 na Abuja site n'aka abụ Blessing Dennis maka akụkọ ụwa ABS.